That's the issue. Remove that from your head. Remove where Branga be crem roundabout here. Blangampo. Mba. Okay, man, how I'm going to social media in Ngani room again. Eh. The way for Nana, I got a lot of Kelramas. With Wakaga Hunala, with Wakaga Hunala. Ongaki Bridget to Makarishi. What Pakaba he shag my mamre? What Pakaba he shag my mamre? Uno Biona cover. Massam checking at me when I'm Massam no more wine than one, dear. Branga Bia with Aka Kofagangi shag my mamre. Deba Hocha Huno. Two hand knock a handcuff. Don't know. Le wanya front. Na mama ndeta go hydraulic keje metula na mu ha tagaga. Ora reverse bia. Le wanya front. Le wanya front. That would have fun again. Jide phone na imame ana amamu ya. Jide phone naka. Jide naka. Okay. Aha. Afa mu bụ Chiamaka. Chiamaka onye. Chiamaka Igwe. Ega no tunga. Embalela. Ega no tunga. Ka hu megege bre. Ega no tunga. Ega weta aka na phone na no tunga na. Akwi me wele ko onya na-eji break oil. Akwi hu na hime. Were phone na jide n'aka gị. Were phone na jide n'aka gị. Tigi megere na account ga ala na. Nwa bingo. Le ihe o mere no konye ji hydraulic ataga. Chiamaka onye. Chiamaka Igwe. Ihe ọcha hit ahụ eke mepụta gị ya. Chesi je dị easy. From the day you decide to hapụ ga nne gị na nna gị na ụlọ nne gị na nna gị aga n'ụlọ nwoke ọzọ gabiri gamit ụmụnne ya na ụmụnne ya. Masị hit ga-agbaga ebe ahụ. Masị adịrịja hit ga-agbaga ebe ahụ. Branga bi hit bi clean ahụ nga. There's this guy who yiri plantain of ma. Ishi plantain. Iwonya ebe. Abụ m onye Enugu State. Ebe na Enugu. Udi. Ebe na Udi. Oluku. Ebe na Oluku. Obioma village. Ishi plantain ede afole. Adam 23. Ayama ahụ eze gị. Ishi plantain what year ka amụrụ gị? 2003. Huh? 2003. Month. June. Ishi plantain gara ụlọ akwụkwọ mahadum. Eyi. Gịnị ka ị gụrụ? Biochemistry. Gịnị ka ị na-arụ ugbu a? Adam into male clothing accessories and Adam into building and construction. Kebishi na watch anyị. Ano m Enugu. Enwele mgbe ara agbarala gị mbụ. Mba. Mba gị na mpa gị ọ dị ndụ. Eyi. Ị wụọla aka wete nwaanyị ibe gị mbụ. Mba. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji edina onwe ha? Mba. Ụmụnne gị ọ dị ole? Anyị dị atọ. Nkịta ọ taala gị mbụ? Mba. Iwu onye oshi? Mba. Enwere pant gị dọkara adọka? Mba.
Na family unu mmagoja mentamu. Mba. Mpagoja anu goof. Mba. Epo nunu lo time ija bata. Highest 4 p.m. Nwoke ibe ma gbala ga akantị mbụ. Mba. Iji alụ ọgụ n'okporo ụzọ. Mba. Oke ike ọ gaala gị mbụ gị treat ye. Mba. Enwele mgbe gị na nwoke megidere ihe gị na-eri ya na-eri gị ọnụ na-eri gị ọnụ ga-etie chayi jiri nwayọ. Mba. A na-aṅụ ara. How many minutes ka ị na-ahapụ ha na-aṅụ ara? 1 minute dị okay. Stingy girl n'ara. Iji aṅụ amụ. Mba. Ka ihe mere na iji chọrọ gị ije di? Because I'm of age. Ibera nga isuru mbeke. Braga beso elekos egro na school nwa bi ngonye English. Elekos egro. Biochemistry. What is biochemistry? It's a branch of science that studies chemical processes in living organisms. Mambo bi oboro ya ọrụ na education level. Like nwoke na-akpọ ajị ka nwoke na-ahapụ ajị amụ. Mba, kọpọ ya. Mambo bịa like punk ajị mụrụmụrụ. Ajị mụrụmụrụ. Hello di ihe ọ ga-awa ị chọrọ from a man ma ọ bịa ịlụ gị. Loyalty, respect. Okay, man, nye gị very loyal to you, nye gị respect. Oga dị respectful. Ko treat him like his princess. Okay. Hello, Tawa, I got a krugo tattoo, leg to a shadow marker. Then at leg I got tag. At leg I got tag. Hello, the loyalty. Oh, it a question say, maybe to ya bingo. It's a going in. I got a hair again once. Ada kuliwe leji tega ke kuli atulege kat pepi na teddy bear angono to ya treat like princess akweke ina akwa itu onye na pete romance ana treat like princess gen no na elugu mpaga treat like princess tewege ba anwu na acha ahụ mpaga treat igbaga moto enwere moto igbaga age ka mjuga chile ka agbaga enwere moto igbaga this girl mpaga say jeep bege driver itu onye ga-abịa treat ego like a princess zegi moto na vurugi kurugi na ko tatu le ga onye eri togo yi irege n'ure ebe ọ ga-agwa nọ ebe wa akwa akụkụ wa ga-akwa nwa m ebele ọwụ onye tụa asụara. Damn you. Elehi ga-enye nwoke ahụ. M ga-enye ya respect too. Loyalty. And a very nice, sweet girl. So you were a very nice, sweet girl. Sugar no. You were a very nice, sweet girl. Ekoro honey, kega nike. We're a very nice, sweet girl. I get tagged now. Otelega wash my pillowcase. Bama knock andro liver salt. We're very sweet girl. Wa bingo. Ekpokuraji kega akpo. Hey, now, yes. Hey, onye Enugu. We're very sweet girl. It was sweet girl. Gibrine, gish Enugu photo. Wa bingo. Hey.
Ana attack lot she choke ana attack. Anyhow, as far as all the so I don't know. Anyhow. They know you always with Gatawa anyhow. No, it's not like rough. I don't mean rough, like slow and steady, you know. Slow and steady. I want your road safety came very hello. On your road safety gave me a wish. Slow and steady. A ye got caution now. A got a man, we got caution, manike manaho. One bingo. To attack slow and steady. Attack slow and steady. One boy, yeah. So that's slow and steady. Mmadụ letrala gị. Ofu. Kemgbe ahụ ọ tatrala gị. Ka ihe mere gịnị alụ? Mamu sure or like ya. Mma gị si na ọ like ya. Okay, ọ mma gị onye chọrọ gaa hụtara gị onye ga-alụ gị. Mba. Mba. Okay, ka ihe mere na mma gị like ya. Ebe ocean. Ebe o si wee bee. Oshi Imo State. Okay, mma gị like ndị Imo State. It's not that she doesn't like Imo State, but him in particular. So I don't know what she saw in him. So side ebe in Imo State. I can't remember. Owerri, Mbaise, Obowo, Elebo. It's around that Mbaise part. Around that, Owo na Owo Mbaise. I cannot remember. I forgot. Onye trage, chọrọ ịlụ gị, ịmaghị obodo oshi. All the it's like it's been long. It's been long. Mma gị ajụ, mma gị ele ihe ọ gwara gị ma ị ga-elu di. Ọ sị gị elu di na gị chekiwe gị na. I should not look at the beauty. Kane character ya. Na gị n'ọzọ. And his background too. Okay, background ya kwesịrị from onye dị rich background akwa ya. Ọ na ihe mma gị gwara gị ọ ya ka nna ajụ gị. Don't laugh over it, I'm not joking here. Mma gị ọsị gị take onye chi from rich background. Obro so rich. Anybody that Ihe m jụrụ gị, mma gị mention ọsị gị take with that side ka mara ndị na-abịa na. Not really. No. Ele ihe ọ gwara gị. But Ogadi hard working now. Okay, we in your own. What did your ma? Ele ihe ọ gwara gị. In aspect of getting married. I shouldn't look at just beauty. So I should look at the heart, character. That's all. How he treats me. Overall, all those people need why he. Okay. You will get away one of them that I had it. Away galonye goof, each gave monkey one gave two. One in on hero, get to what the Capawari and Paduto on our Gako. One in no public, Gamagi, Munga, but the like a Wagamagi, in on a public, when they give my Gamagi, Shama condemn hotel hanya. A warm wine in the clock it. Okay, warm wine in the clock it. Huh? Okay, clock it here. Ono no na nzuku na ele otu na sheme. Ele ihe ọ ga wonu megide na clock wa. On here na trend, you just dance, toss your hand. Ele mo no na group wo ele otu na she bido clock wa. Oh, so phone ye ni me ya. Okonu emewe. Enwele nwoke trala gị ga-akọ akụkọ ya ga-etinye clock it dia. Ma ha taga gị chọrọ enyo ele ihe ele mkpu itiri. I don't have a sound. Enwe sound. Get chọwa sweet man, sweet ra onye ga-apampa. Enwe no sound. But ị chọrọ onye ga-apampa. Get for no sound na-ebute pampari. Listen, let me take one sound. Na either na me go to na or give you a form one sound. Akwena na ihe na gbagina either na me go to sound na eji aran otu na mo meji to mo nwoke or give you a form.
I'm nearly going to Jackie for mono. Okay. Line I will call at Tagage. Teen and when son. He had to more kind I was sandal. Moka will attack again. Bow again. All I have we buka. Get what we buka. Mukama. Eh? Mukama. Buruburu. Get me a burubura walam. Burubura after walam. Burubura after walam. Burubura after walam. When I am not wagana. I acquire him pruna. Making you malagi way. I don't know how to say it, but it comes out when I'm like I can't really tell. Jello type, okay? AA. Blood group, okay? A positive. What phone number, okay? Because just hold on a bit. Let me bring my smaller phone. I don't have it offhand. Okay, here. Oh. Okay. 090 499 18740. I clock, I am.